gaghị ntị anyị abatakwa ọzọ n'oge ajụjụ. Kịta anyị bịara ka anyị jụọ Uchenna ọzọ Kalisia na na-achara ọkọkọrọ anyị ihe bụ Umuokpu. Anyị ekene gị dịka ka anyị bido nkọwa ihe gbata Umuokpu. Onye na-egburu gị ọdụ wee ka o si kwuo kpọta ụmụada afa, anyị ga abịa metụkwu ya aka kwọrọ anyị ihe dị iche na ụmụada na Umuokpu. N'Igbo na-ekwusi na-egosi nwatakịrị ihe bụ na-egosi nwatakịrị okwute si gosi awọ ka mara nke bụ okwute na awọ. Anyị ekene gị.